Papa. Obodo kuma nwere na anga na ma na village anyị nwashwa. Ere kwa nwere na m na-achị nwu n'ụyọ. Oge kikide kibai. Ugo oshili de bai god. Ikikide maragade ga ho ga de go iro uga kara korge iye magi she ro dai. Abo nkai no de nugwa usa bite no de anu gbo. E mara nwu. Baf. Oni sinenye ta bụ ka anyị tinye n'gburugburu. Gburugburu iwere na ewu ko na ada. Gburugburu belile ezigbo mmadụ. Gburugburu magi hu na eme. Jide 90 mile dozime 90 mile. Obodo ga adu so. E bia me ke ele do ogugo na moto gbago lawu. Gburugburu ra rakpo TikTok. O ga adu so gbagba. Ibi opi nsika wa abi mchukwa ikerora. De kinya ko moto mpa benya iruteska. Iyo na ar. Ije na amuri, iyo na amuri. Gburugburu. Wow! Irwe nu di na ku declare nchobu kanu. No na ada gburugburu. Ọ na akwụrụ gwa akwụkwọ. Ọ ndị enweghị nne na nna. Ọ na-enyere aka. Ọ ndị na-arụ ụlọ. Gburugburu. Gburugburu ma pek. Ai, abịa ka tere ezigbo mmadụ vote na ezigbo mmadụ matara vote. Ọ ezigbo mmadụ. Gburugburu bụ ezigbo mmadụ atara vote. Nweta ike anyị tụmanya na ọrụ mana anyị ụlọ ọzọ na ụlọ ha anya na. Achọ m amụ mmene, ọ ga-ama ụlọ ochie. Achọ m ka ọ hụhụ na-ewu nwọchụ ha. Ọ bụ ịnọta na so ị chọrọ ka gburugburu mara ya ụlọ. Ya dị mmadụ kwa gị. Papa, adịla ka gọzọ ihe ọdịgọ. Gburugburu, ọ bụrụ na anyị tara vote ọrụ mara ya ụlọ anyị keta oke. Ọ gị medore gị. Mana kedu maka voter card bill sa ihe ha ya tie vote. Ekwo je vote. Na nka ya yatagoma. Ihe shira ya eme. E mano oyibo si na idemekwo, ị mara mgbe ị chọrọ ịdị vote, idemekwo gị tira. Ka kpụrụ elu atara gị mbọ, ekwu mbọ ọ bụ tịara onwe gị vote. Ya bịa anyị dere na chi akpọlọta anyị n'ụlọ n'Enugu. Anyị ka atụ vote anyị na-esika. Anyị ka atịrị gburugburu. Ọ bụ ga anyị nọ n'ugwu ọsọ na etechara mmadụ vote. Ewere bọmbụ chọ ka atịgbo ego. Anyị ka atị ya n'ụlọ. Gburugburu bụ ezigbo mmadụ anyị votere. Ma ọ bụrụ gị ị votere omedom anyị. Anyị gara ka ibe anyị. Ịma gị. Ọrụ mara anyị ụlọ. Dozi anyị ụlọ anyị na dịka ụlọ ọkụkọ. Papa. Na-egitere ndị ga nwere. Mbịa. Ya ba ha makwa m ejiga m jiri gwa ọsọ amakwa m tenye ya ọ bụ ọ ga-abụ etiri aga na ekwofu isi. Mmalaka.